Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, ekene m onye nta, ana masị nke onye chiri ya zere. Ọ kakwa mụnwa Maazị Ugwu Okechukwu Obi Nwanne ndị Igbo. Ana m ekene onye ukwu, ana m ekene onye nta, ebe ọbụla ị nọ na-anụ onu m, ana masị gị nara ekene. Tata bụ eke n'ala Igbo, eke ọkụ. Anyị na-asị ka eke ketere gị ihe ọma, ketere gị ọganiru, ketere gị dị mma, ma ketere gị obi nwanne, ketekwara gị ịghọta ihe na-eme n'ala Igbo iji wee ma n'ala Igbo nọ na nsogbu. Na ife a na-eme n'ụbọchị taata abụrụ ife anyị kwesịrị iji anya anyị wee na-afụ. So ana m ekene ndị Igbo ndị ọma na-ege m ntị wee na-asị gbasara anyị ozi a ka o jete ebe dị aka. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, gbasara anyị ozi a. Igbo bụ mbụ, Igbo bụ ndị odogwu, Igbo bụ ndị Chukwu ji eme ọnụ, Igbo bụ ndị na-aza afa na-enye Chukwu okike abịa ma otito. Abịakwana m ka m si abịa n'oge Obi Nwanne ndị Igbo, ebe a na-agbasa ozi ọma Chineke. Nnukwu ife na-eme na ndụ anyị, ajọ ife na-eme na ndụ anyị, mana anyị na-ayọ Chukwu okike abịa ma ka onye anyị ezigbo ife, na-emekwana ka nnukwu ife na-eme na ndụ anyị. Ife a na-eme n'ala Igbo na ife a na-eme na ndụ ụmụnne m na mkparaba ụwa dị iche iche. Anyị bụ ndị Igbo ma ife a ga-eme mgbadaka sụọrọ ya nri. Ebe ọbụla ị nọ na-anụ ọnụ m, ọ bụ ife ndị Igbo ka m na-eme, ọ bụ njirimara Igbo ka m na-eme, ọ bụ asụsụ Igbo ka anyị na-akwalite. Nke anyị ama nke anyị, a na-ebido n'ụlọ wee dịrị ma wepụba ilo. Ana m asị ebe ọbụla ị nọ na-anụ ọnụ m, ha ekechikwana m ka esi ekechi m na peji Obi Nwanne ndị Igbo, ebe a na-agbasa ozi ọma Chineke. Maka gịnị? Maka na eziokwu bụ ndụ. Eziokwu anyị na-ekwu na-emetụ ndị ọjọọ n'obi, ha na-arịpọtụ anyị n'ụzọ dị iche iche. Unu ma na Facebook abụrụ be anyị, Facebook abụrụ nke anyị, mana anyị na-agba mbọ ka anyị nwee nke anyị. Ọ bụ na anyị nwee nke anyị, ha ga na-akpara anyị nganga, ha ga na-emere anyị ife ọbụla nke ga na-emetụta anyị. Na ife anyị na-ekwukwanụ bụ si nye anyị nke anyị, na nke anyị bụ nke anyị, onwere anyị na ya na-azụ ya azọ. So mana Facebook ehorogo ntutu taa na ọ bụ na anyị na-apawa n'ụzọ ebe anyị ga-esi kwalite omenala anyị n'asụsụ Igbo, na ọ gaghị adị ha obi mma, na ka anyị si eme ya adịkwanụ ha mma. So anyị na-asị na oge na-adịrị anya anyị ga-efere ndị Facebook aka, fere ha aka, maka na nkefa bụ nkefa, nke anyị bụ nke anyị. So asị m ka m bịakwa ebe a bụ ụmụnne m niile ma m, ndị niile bụ ụmụafọ Igbo ma m, ebe m nọ wee too ha ma m, ebe a nọ ọmụmụ ha ma m, ezinụlọ m nọ ebe a. Ọ ka m bịa ka m gwakwa unu, maka na a sị ga ekwuru ekwu mgbekwa n'ọnụ, aka aka me na ntị anụrọ. So anyị na-abịa ebe a ka anyị na-agwa unu ka o si ada n'ala Igbo, ife na-eme n'ala Igbo na ife na-eme na ndụ ụmụnne anyị na mkparaba ụwa dị iche iche. Ife m bịara ebe a ka m gwa unu niile bụ ndị na-eso m na mmụọ na mmadụ, maka na ada agwakwana ochi ntị n'ahịa esu. Mmadụ adịghị eso onye ọmahọ, mmadụ dị ndụ anaghị eso onye ọmahọ. Onye na-eso bụ onye ịmara ọfụma, ana onye makwara ka o si eme, maka na ahụ ka onye si eme ka ekwesị akụrụ ya. O nwere ọtụtụ ụmụnne m nọ na peji a, mana ha amaghị onye mbụ. Ọkwa ndị mụ na ha sikwa sef na ofu na ofu nne, ha mara onye mbụ. Anọ na-ewute m nke ukwuu na ịkpọrọ onwe ogu onye tọrọ m ma onye sọtara m, ma ị marakwa na onye bụ nwanne gị. Ọ bụkwa na alụ ka ọ bụ. Ịfọ na iburu ezigbo nwanne, ị ga-eju eju ese ọfụma ka ị mara onye bụ nwanne gị, marakwana ihe nwanne gị na-eme, marakwana ihe nwanne gị ụkwụ, ọkwụkwọ ebe dị mma ka ọkwụkwọ ebe dị njọ. So ana m abịa na peji a ka m gwakwu na ọzọ, ihe a bụ my personal Facebook page, ebe nọ na-ekwu eziokwu ka ọ dị. Enwere m onye isi n'ụwa, n'eluigwe ka m nwere onye isi. Ọ ihe nke m ji wee gbaa iche. So Chukwu ekike kere ụwa bụ onye isi m. Ọtụtụ ụmụnne m na-ebe, ọtụtụ ndị ezi oyi m, ndị mma m mgbe m bidoro na ndị m ebe m nọ kịta, ha amaghakwana ihe Chukwu okike abịa ma ji ha eme. Anọ ya ka m na-abịakwa ka m na-atụnye unu azụ, maka ọsọ m nwekwara ike ịtụnye unu azụ. Ọtụtụ na-edobe ahụ na ha gụcha akwụkwọ ha marịsị gị ihe. Mba, akwụkwọ abụrụkwa na ịma ihe. Amamihe na-esi na chi, amamihe na-esi na chi abịa. So asịrị m ka m bịa n'ụbọchị tata bụ eke n'ala Igbo, maka na unu ahapụgo omenala mebezi omenelu. Unu ahapụgo njirimara Igbo na-emezi njirimara ndị ọcha.
unu ahapụgo ezi omume mebezi ajọ omume. Onye ọbụla akpọtụ gị isi n'ụlọ ụka. Ana ụlọ ụka kịta na bụ ebe onye ọbụla hozi ntutu taa si na ebe a ka ha ga-anọ wee sụtọsụzi ala Igbo ebe ọ ga-adị njọ. Mana anyị nwa bụ ụmụafọ Igbo, ụmụ Igbo ndị na-aza afọ na-enye Chukwu otito, ndị ma na asụsụ ndị ka Chukwu ka ndị chi ndị na-anụ wee na-emere fifa na-emelefa. Anyị nwa bụ ndị ga-aba anyị na-asụ n'olu Igbo dịka m na-ekwu n'olu Igbo na ọtụtụ ndị nọ na peji m ebe a bụ English ka ha na-anụ. Mana who cares when you have a very big problems? Ụmụnne m ka m na-agba mbọ ka m na-ezinye ozi n'ụzọ dị iche iche. Ọrụ ebube nke m na-arụ abụrụ ka m rụọrọ gị nọ ka m rụọrọ ala Igbo rụọ eke kere ụwa, maka na onye ọbụla bịara n'ụwa nwere ozi ọ bịara ịrụ. Ijebe nke gị lapụrụ m nke m, ọ bụrụ gị agwa m na mejetere ọkwa onye zinyere m ozi ya agwa m na mejetere mejọrọ ya, maka na ịmaghị onye ahụ zinyere m, ọ bụrụ ihe o zinyere m ka o zinyere gị. Onye ka anyị niile bụ ndị ụmụ Igbo ji asọ ya na-akpọ chi. Onye ọbụla nọ n'ụwa nwere chi. Onye ọbụla nọ n'ụwa ekere eke nwere chi nke na-ejere ya ozi. O nwere chi nke sie n'ehihie n'abalị, n'ụtụtụ, na eke na orie na afọ na nkwọ. Enwere chi na-eso gị. Ọ bụrụ chi na-eso gị na-eso m, mana ofu chi zinyechara anyị niile ozi. Ịbịa na ezinụlọ a na-enwe nwoke, a na-enwe nwaanyị, a na-enwe ikwu, a na-enwe ibe. Ana onye ọbụla nwechara ihe o eme. Ọ bụrụ nke ime eme ka m eme, nke ime eme edere gị, nke m na-eme edere m. Anyị na-eme nke ị na-eme na-emetie merie gaba, mana m na-emekwanụ nke na-eme na-emetie merie gaba. Kedu ka ị esi makwanụ nke m bụ nke m? Ọ bụ ijekwa jụọ ndị egede na ndị mmụọ, agwa ya na onye ọ na-emetakwa nke dị mma, maka na m na-eme nke chi m ziri m ọma megide nke gị. Anyị na-emekwanụ nke chi gị ziri gị ọma megide nke m. Mana ọ bụ na nke m na-emegide nke gị, onye abụla ije gbaa afa n'ala Igbo. Onye bụ ife ha na-akpa ịgba afa, nke ndị ụkọchukwu ma ndị arụrụ ana chenji na-akpọzi onwe ha pastọ, ndị spiritual seeing. Because onye ọbụla niile kịta na ahụ edobego ahụ na ndị na nna anyị mere alụ, na ndị na nna anyị mere ihe na-eme anyị, ọ ndị na nna anyị butere nsogbu anyị. Mana anyị nwere nwa ya ajụgo ese ọfụma gbaa afa mee ihe niile anyị kwesịrị ime, nyefe ife ha na-eri, ha wee sị anyị na ọ bụkwa na amaghọ na-edi ha ụzọ. Na ọ bụrụ na ikweta na anyị nwa dị, ọ na ikwetara na ife anyị mere dị mma, jide ka iji na anyị kwụgo n'azụ. Anọ ya ka anyị jisi ike, maka na ọtụtụ ndị kpọrọ nwa ha ndị Christianity anaghị aghọta ife dị n'aja wee na-eje n'ime aja. Ụfọdụ na-aghọtakwana ihe dị na moto wee baa moto. Onye ọbụla pụtaziri na soshal midia wee werezi omenala Igbo na-agwọrọzi aja. Onye ọbụla pụtara na soshal midia belivuzie na ụka nya bụ the best, the automatic answers. Mana onwekwenye sị gị aka n'ụka, onwekwenye sị gị efe na chi nke na-efe, mana chi nke gị na-efe na-emegide chi nke mụ, nwanne nsogbu ga-adịkwa ahụ. Maka na ihe anyị nwa bụ ezigbo nwa afọ Igbo believe na nwa afọ Igbo, maka na na-ebido n'ụlọ wee dịrị mma wee pụpụ ilo. Ihe anyị ejighị achọ followers ma ọtụtụ ndị mmadụ isi anyị n'ife anyị na-eme, maka na ife anyị na-eme bụ ife mmụọ. Ọ bụrụ ife ndị nọ n'ụwa na-aghọta, ọ ife ndị nọ n'ime mmụọ na-aghọta. Ma ndị na-erubere ala nna ha isi, ma ndị erubere omenala ha isi, botu ndị ọcha botu ndị ojii. Anyị bụ ndị na-ekwetere na aka nri kwa aka ekpe akwa aka nri. Onye megbuna nwa mmadụ ma nwa mmụọ emegbuna nwa mmadụ. Ọ bụ ife anyị nwa na nwaanyị believe. Anyị anọghọkwa na many people na-efolo gị. Ife anyị nọ n'ime bụ inwe anwa jekọta ka anyị si wee mara gị, chenjie, anyị ga-agwa gị na ichenjigo. Ọnya mere ife anyị ji gba iche n'ụwa. Ọnya mere m ji azụ obi nwanne ndị Igbo. Mgbe a gụnyere m ya bụ ọkụ n'ime mmụọ, echeghị m ụzọ na-abụ wee zara ya. Maka na ezigbo ife bụ ezigbo ife, ajọ ife bụ ajọ ife. Onye ukwu na-ebe, onye nta na-ebe. A na-ajụzi kedu ife a ga-eme ka onye ukwu bedebe ka onye nta berebe. A na-agba egwusi n'ụzọ. Gbara na egwusi gaba, mana ya nsị ka ndị agwa unu na peji a. Maka ndị marụrụ m ụlọ, ndị ma m nọ ọtụtụ afọ dị iche iche, maka na ọtụtụ afọ dị iche iche ka m na-aza ebe ọbụla nọ, wuchizi mana ọbụla ajọ afọ ka ọ bụ. Maka nke ọbụla bụ ajọ afọ mụ akwapụ ya, maka ọnwa mmụọ na-ekwu okwu. Achọrọ m ime ka ndị niile abụ ndị m na ha si ofu ebe wee pụta ụwa. Achọrọ m ime ka ndị ahụ niile ma m ọfụma marụọ m ụlọ, ka unu wee mara na mụ abụrụ Christianity. Abụghị m Christianity. Abụrụ m onye Christian. Ụmụnne m dịbe ugwu dịbe ogbunwe ugwu, abụghị m Christian. Mmụọ na-ejere m ozi na-aba mba abasi ike, maka nwekwa m ike igbu gị nwụọ ọbara gị tọọ ọkpụkpụ gị n'oge na-adịghị anya. Abụghị m gịnị Christian.
nya du na anya anọkwa m na Facebook nke ụwa niile na-enene wee na-asụ ya n'ọnụ enigwe ọnụ asụsụ ndị enigwe. Abụghị m a Christian. Apụtara m ebe a maka ọkwa dị oke mkpa. Abụghị m obi ndị Christian. Enweghị m Virgin Maria, enweghị m Jesu Kristi. Ihe mmụọ nwere bụ gịnị? Nna anyị bụ Igbo na ogbu nwa ugwu na ndị asụsụ na-asụ na Igbo. Ọha bụ ndị nke m. Ndị ọzọ bụzi fake na my life, fake na my movement. They are fake. Ha bụ ndị ajọ mmadụ. Ha achọghị m ndụ. Ana onye achọrọ gị ndụ, o nwere ihe ejikọ gị na ya. O nwere ihe ọzọ m na-akpọkwu na-abụrụ Chukwu Okike. Anyị Chukwu Okike ahụ bụ ya kere mụ na gị ka ma ndị ọcha ka ihe niile. Unu nwasị na omenala bụ ajọ ihe. Gbaranụ cherenụ ka anyị maranụ mbe na-abụ nke ga-abụ oke n'oge na-adịrị anya. Abụghị m gịnị? Abụghị m a Christian. Do anybody na-eje ụka mara na ịbụ onye enemy mụ. You are my enemy. Because na ọ gaghị atakọrọ mụ na gị. Ọma atakọrọ m na maka ụka unu na-aka n'Afrịka abụrụ ụka Chukwu Okike abịa ma siri unu mebe. Anụ m nwa menyezuru ohere ọzọ. Anyị enweghị mgbaghara na ndụ anyị. I can never forgive any fools that is haunting my people. I can never forgive. Forgiveness is not in my life. Ọ bụ nwoke obi ahụ nwere ka mbụ. Ọ nwoke omenala ka mbụ. Ọ nwoke obi nwanne ka mbụ. Mana inwe ahụ akpawa agwụ aka n'ọdụ. Ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. He can never go back. He can never retreat. He must fulfill his dream on you. Anọ bụ otu aka ndị Igbo si eje. Otu aka arụsị Igbo si egbu. Otu aka omenala Igbo si wee dị. Onye mere ndị ọcha ji akwanyere ndị ihe ha na-akpọ thunder n'ala Igbo, thunder of justice, ya bụ Amadioha. Ọ na-aza ndị aka ha dị ọcha. Ọ na-ejere ndị aka ha dị ọcha ozi. Abịaghị m ebe ime ka m wee mete gị mma. Abịaghị m ebe ime ka mme ka onye nke na-akpọ onye isi n'ụwa mma. Ihe m dere ebe ime ka m mezuo ozi nke Chukwu Okike abịa ma nke nọ n'eluigwe ziri mụnwa bụ Maazị Ugwu Okechukwu. Maka ọ bụ na m ejezuru ka o si wee gwa m ya, mụ na ga ọma mkpe mụ na gị na-abụ ikpe ga-adịrị sọsọ mụnwa n'ala mmụọ. So na mụnwa na ụmụ nna anya n'azụ maka na ọkụ nna gụnyere nwata adịrị egbu ya. Ọ bụrụ na isi na nke m na-eme adịghị mma, ịkọwara m odo m anya njukwa ndị egede na ndị mmụọ na Chinejere m ozi, ọ bụ eziokwu ka ọ bụ. Maka mgbe iji amada na Chukwu Okike abịa ma nke kere gị na ohere gị bụ ọ bụrụ na ndị nọ n'akụkụ na-enwe anwụrị ka isi enwe anwụrị. Ị na-eje ụka jebe ụka onwe onye si ga-eje n'ụka. Onwe Maazị Ugwu Okechukwu asọkwa ga-eje n'ụka. Mana mụ nwee ekwenyeghị ọnụ n'ụka. Ekwenyeghị m na Christianity. Ekwenyeghị m na Judaism. Ihe a bụ omenala ndị mmadụ. Ọ bụghị omenala nke m. Nsọpụrụ ka m ga na-enye ha. Nkwanye ugwu ka m ga na-enye ha. Mana ọ bụrụ na ọka ha bịa na be nna m na-amara m aka na obi ndị bụ ugwu na obi ndị bụ ogbu ugwu na ala Ohe Nsụka na ala nna anyị bụ Igbo, nsị ya na mụ na ha ma nwụrụ mmiri tọgbọ iko, anyị ga na-asụtụ ya ka ọ na-asị asụtụ ya. Ọ ka ma na igburu onwe gị, kwuo onye Igbo, kwuo ka ị dị, kwuo ka ị si eme, kwuo nna chi nọrọ gị ụwa ka ndị ụwa wee mara ka a si eso gị. Let us stop pretending. Let us stop pretending. If you want to go church, go church. Nobody is stopping you. But ekwena ka that church ahụ na-eje nwee against of our religion. Ọ dị oke mkpa. So ụmụnne m ndị a niile bụ ndị chere na ha ma onye mbụ, a na-ama ha ekwukwu ya n'ikuku. Ọ bụrụkwa sọsọ na nzuzo ka na-agwụ n'ihe, ana m ekwu ya n'ikuku. Enwere m mmụọ na-ejere m ozi, anụ mmụọ na-ejere m ozi dị very jealous. Agaghị m emegide mmadụ. Agaghị m ekwugide mmadụ. Agaghị m akpagide nkata ọjọọ wee kpagide mmadụ. Mana gị nwa bụ nwa mmadụ dị ka m nwa dị na-eku ume ka nsị eku ume, na-agba ọbara ka nsị agba ọbara, na-adụọ m ntụtụ. Maka Chukwu kere m na gị chekwara na chi nke na-ejere gị ozi bụ odogwu chi. Ịma na ifụbeghị ụzọ. Maka na chi ọbụla na-ejere chi mmadụ chi onye ozi, chi ahụ bụkwa chi ga-echekwa gị na ọbụla nsogbu daala gị. Ihe ọ ga-agwadobe gị kwụba aka gị ọtọ. Ịkwụba aka gị ọtọ, enwere chi nke ga-akwatu gị n'elu ụwa. Maka na anyị chere na amaghazị na Chukwu Okike abịa ma bunyere anyị ike. Chukwu Okike abịa ma bunyere onye ọbụla amụrụ amụ n'elu ụwa ike. Mana ọ ka isi wee kwado nke gị na ike isi wee kwanyere nke gị ugwu, onye ka o eji wee jere gị ozi ma ọ bụrụ mgbe ị chọrọ ya ka o jere gị ozi. So ana m agwa ụmụnne m mama ọfụma, mụ na ụlọ akwụ m ebe ndị nna nna m ụkwụ, ndị nna nna m emejọ ha mụ.
ọ ebe ha metụrụ ka m chọrọ ka m mete ya ka ha ji wee mụọ m wepụta ụwa. Ndị nna nna m emejọ ha mụ nke ha mere mgbe nke ha nke m ka m ga-eme na mgbe nke mụ. Onye mere njefu ụzọ, onye nke asụnụ na Baịbụl, onye nke asụnụ na Baịbụl. O nwere nke isi na nna gị sịrị n'ọsọsọ nke ndị obodo ọzọ na ndị ma ebe asụ dị ụwa sịrị ka ị na-eji akparịzi isiokwu. Mụnwa bịara n'ụwa abịa m fulfill the message of Chukwu Okike Abiama. And I don't hold anybody apology to do what I'm doing. Facebook is blocking me because when we say truth always attacked. And eziokwu na-akwụ ọtọ. Ikpuchikata eziokwu aka, otege aka, ya nwe okpughe. Maka na Chukwu bụ Chukwu eziokwu. Chukwu bụ Chukwu ịhụnanya. Chukwu eji eme ọnụ. Ụbọchị tata bụ ụka. Anyị ji mara n'ala Igbo dịka eke. Ụfọdụ n'ime unu ndị ahụ nọ n'ime ụlọ ụka. Kedu ihe nọ n'ụlọ ụka eme? Ọkwa ka e were dịrị gị mma. Ọkwa ka Chukwu wee nụ ọnụ gị. Ọ bụrụ ya. Ngwa ka ezi ife dị iche ife anyị na-ekwu. Kedu ife dị iche ife anyị na-ekwu? Unu eche na followers ka eji win battle. How many people they follow Goliath when the time come na Bible unu na-agụ? Mgbe David pụtara nwere ihe mana David ga-azọgbu nwa ahụ. Otu aka si agwakwu na okwu. Unu sị na Jesus Christ unu ga-abịa ka onye oshi. Unu ama mgbe ọ ga-eji bịa, unu amalọ. Maka onye oshi anaghịkwa akụ mmadụ aka n'ụzọ. Anaghị enye mmadụ notice wee tụọ. Ife niile ukwu kọtasịcha n'ime akwụkwọ nkunu na nkọ nke ndị nsọ. Onwere nkunu na-emejupụta. Mana taata unu chanye ga-eje n'ụlọ ụka. Kpọọ isi, dobe isi ka ozu akwa ha akwa. Na oze n'ime ebe a na-arụ anyị. Ana m agwa unu niile taata bụ eke ọkụ n'ala Igbo. Wee na-asụ n'ụwa bụ ndị Igbo na-eje Christianity. Kpachapụ na anya unu. Ọ bụrụ na unu na-eme ihe Christianity, mebenye n'ime ebe ahụ unu create as a Christianity home. Maka unu bụrụkwu ya Christianity a jekwa n'ala Igbo ọzọ sị ka unu destroy ya ihe ndị nna nna anyị n'ọba arụ ka ọ bụ nke onye metere oburu isi wee buru. Onye asịkwana na anyị nwa bụ ndị ụmụ Igbo anaghị ekwu ya. Onye asịkwana na anyị nwa bụ ndị ụmụ Igbo anaghị ekwu ya. Maka na mgbe thunder of justice will start, ọ na-anwụkwa ọbara ka mmiri. Ọ kakwa mma na ịghọtakwara ihe a na-ekwu. Ị na-achọkwa freedom, marakwa ụsọ isi achọ freedom. Because na nwekwara ike freedom nke na-achọ abụrụkwa udu nke anyị na-achọ. Maka ọ bụrụ freedom nke anyị na-achọ ka ị na-achọ, ị ga-akwụba aka gị ọtọ, ị ga-ahụ nwanne gị n'anya, ị ga na-ekwu eziokwu, ife ọbụla ga-emegide nwanne gị were isi gị tinye, ma nke gị ya mee gị. Maka ọ ya ka Chukwu ji wee bụrụ Chukwu odogwu. Maka na anyị ncha niile na-emeghe Chukwu Okike Abiama n'ụzọ pụrụ iche. Mana anyị na-emeghe Chineke Okike Abiama n'ụzọ pụrụ iche. Onwe ka nwanne anyị si wee metụ anyị nwa obele, anyị achọ ka anyị were hụrụ taa. Anyị enweghịzi na-akpọ obi nwanne, anyị enweghịzi na-akpọ ịhụnanya, anyị enweghịzi na-akpọ eziokwu. Apụtazasị na Igbo ahụrụ onwe ha n'anya, ọ bụrụ maka Igbo nke m. Enwere ndị m na ha ji eje, enwere ndị m na ha ka na-ekwu, enwere ndị m na ha ka na-eso, enwere ndị ka kpọrọ ndị bụ ndị Igbo, anọ ndị a ka anyị na-eje. Imirikiti ka ahụrụ ụlọ ụka, mana onye ka ahọtara. Onye bụ ndị Igbo na-agwa gị okwu. Onye na-awa ihe ọ bụ oke okwu ka ọ bụ na mmụọ. Because ị mara nke ahụ eziri gị mee ihe nata nye report. Ị rapụziere Chukwu nke ọzọ ka o mezuo ya. Ya ka ji bịa na onyonyo n'ụbọchị tata na Facebook a nke unu ma ọfụma ọmụnwa nwee onwe onye m na ya nwee na-abụrụ gịnị Facebook nke Nnaroda wee pụta na ya ka m wee mee gịnị ka m wee zuo ụmụnne m ozi ọma nke Chineke. Mgbe na-asị gị na today m na ha ekwukwu ọzọ ana m edi ede ejikwa m face m wee bịa taa. Ọrụ m na-arụ bụ ịgba mbọ fụ na omenala Igbo pụtara, asụsụ Igbo pụtara, njirimara Igbo pụtara. Abụghị m a Christianity. I can never ever in life to be a Christianity anymore. Christianity, it is not my friend, it's not my brother, it is not even my relations. So why am I now crying and fighting for what not belong to me? I fight for only things that belong to me. The day watara onye mbụ n'elu ụwa ka jụrụ isi Chukwu Okike Abiama, ọ bụrụ na mmeghekwa ọzọ mee n'ife ọbụla ị ga-eme m na akaja, mee m akaja ka ụwa niile wee chịa m ọchị. Mana ọ bụrụ na ebe anyị gwara m na ọ m gaba na ebe a ka ụzọ dị, ekwekwala ka ndị ilo m nweta m, ekwekwala ka ndị na-akọjọ m nweta m, ekwekwala ka ndị si na ọhụma bụ ihe ha chi nke ha kacha n'elu ụwa ka ha nweta m, because o nwezi ndị napụrụ Chukwu Okike Abiama ike. Sizi na ọhụma nwe power n'ụwa. How can you say that you are powerful than Chukwu Okike Abiama in the life? How can you say that Chukwu Okike Abiama sịrị gị na-asị ma ọ sọrọ gị? Why are you people destroying the beautiful home Chukwu Okike Abiama gave us? Kedu ife unu na-emebiri ala nna anyị? Ọtụtụ n'ime unu niile
niile sị n'ụnụ bụ ndị ụka ugbo ole ka unu kpọgoro m nwanne unu nwoke si ya kedu ka o si wee dị ugbo ole ka unu kpọgoro nwanne unu nwoke si ya nọ na-erikwa nri mana ije n'ụlọ ụka ahụ a na-epirichiri gị hụ nwanne gị n'anya ọ bụrụ na inwe bụa inye nwanne gị ofu one ka unu nyegoro ọ bụ na onwe ka unu si chọọ isu oshi ime ihe tait ime onyinye unu esendere m flyers na inbox adịkwa m ebe a kịta na bikos ejipụta tata na nwekwara some people send m meseji ma laikụrụ n'ụwa na-ege m ntị n'onu ihe ọbụla gbasara Christianity don't bring it into the Maazị Ugwu Okechukwu Obi Nwanne Ndị Igbo life. Ihe ọbụla bụ Christianity, do not send it to me. Do not pray to me under Christianity. Because imekwa ya cheni na eme ma aga m akọsụ gị n'ụwa ọzọ. Leave my page. Because onye yushu ma ebe ọ na-ahụ ya. Onye yushu ma ebe ọ na-ahụ ya. Ana m amakwa ọkwa mmiri maka ozuzo. I am a very wicked man in spirit. Very deadly wicked man in spirit. Do not say that I not tell you. If you hate me n'ụwa ọzọ. Maka na Chukwu Okike abịa ma ihe o ji na-ada otu ọ dịka asị na ekwensu enwerugwu ụwa. Because na ya na ekwensu mara aka. Anọ maka na ekwensu nyekọtara ya nsogbu ka o ji nye ya ọsọ n'ogige ya. Anọ otu akwa ka o si egbu anyị nwa bụ ụmụ ya. Isoro ụzọ ụkwụ m ị ga-afụ m anya ị ga na-anụ ọnụ m. Anaghị agwọrọgo ntutu taa na ị ga na-eso ụzọ ọkwụ nke Chineke kere ala Igbo. Maka Chineke kere ala Igbo bụ Igbo ka ọ na-asụ, ọ bụghị oyibo. It is not speaking English. Onye Igbo ọbụla na-asụ English, o nwere ihe ikpe na-ekpere ka Chineke nụọ ọnụ na me dey tell you ịchọkwuje gba afọ agwa gị ha na-eme. Asụsụ ndị bụ ndị dịrị ya, chi ndị na-eso chi ndị ya n'asụsụ ya. Chineke kechara ụwa were asụsụ wee divide anyị, ọ ma ifo ji wee mee, ọ bụghị onye nzuzu. Nke ndị dịrị ha o nwere ebe ọ ga-agba gbaji dọrọ n'asụsụ ndị bụ nke ya eji wee kwuo okwu. Kedu ihe ha ji wee gbapụsisi ya n'ala be anyị je na-agụzi oyibo gụchazi oyibo were ise system of ndị oyibo wee na-akụziziri ụmụnna anyị ife kịta ihe niile agbaruọna ọ dịzị ka asị na anyị nwa amaghazi ha anyị na-eme. Mana ana m agwa unu bụ ndị gụrụ akwụkwọ gụghezie uche unu gụkarịsie ndị na-agụ agụ. Ana m eji ohere agwakwa unu na ịgụ akwụkwọ abụrụkwa na ịma ife. N'ihi na agụ akwụkwọ pịrịpịrịpịrị is not that you have sense. Amamihe na-esi na chi. Ana ọ bụ na ị marakwa n'ihe kwesịrị ịma nwanne nke gị ekpogo nke gị atọgo n'ụwa. So ọ bụ na ịgụ akwụkwọ ahụ wee gụọ history ndị ọzọ nwanne paakị ya n'obodo ahụ ịbatakwa imekwa ka ndị be anyị. So ụmụnne m ana m agwa unu mụnwa bụ Maazị Ugwu Okechukwu Obi Nwanne Ndị Igbo onye eziokwu onye agaghị anọkọta n'ụwa wee feba na-emegide nwanne m mgba nkịtị. Onye agaghị anọkọta n'ụwa wee feba na-emejọ nwanne m a na-ekwujọ nwanne m mgba nkịtị. Aga m eme nke nji wee bụrụ nwanne. Ana m anọnyere nwanne m mgbe ọ dị njọ. Ana m anọnyere ụmụnne m mgbe ọ dị njọ mgbe ọ dị mma. Maka unu ada anọnyere mgbe ọ dị njọ na mgbe ọ dị mma ka unu na-atụ down. Mana ana m agwakwa unu chụrụ ego ahụ na-achụ chụrụ gaba. Maazị Ugwu Okechukwu anaghị achụ ego unu na-achụ. Ife m na-achụ bụ ka m nwere onwe m n'ala Igbo. Onye ma eji wee kwenye na IPOB kwenyesie ya ike ma ọ na-adị njọ ma ọ na-adị mma ekwenyesiri m ike. Isukwa ndati na iso wee kwenye na IPOB kwenyesie ya ike ma ọ dị njọ ma ọ dị mma. Onye agbala speed maka na ịgba speed moto nwekwa accident unu na amakwa ka ọ na-adị ada ejidekwa ejide ka anyị jiri na nwayọọ maka oji nwayọọ bụ ije. Onye ji nwayọọ dị emerụ alụ ebe ahụ ndị ọsọ ruru ndị jejeru ya ka anyị wetuo ọnụ mma anyị bubata ihe na-akpọ Obi Nwanne n'ala Igbo. Bubata na ohia na-akpọ Obi Nwanne na ndụ anyị n'ebe niile. Ọkwụ na afụkọ ka ọ safịọtụ n'ala Igbo. Kedu mmadụ onye na-ekwu ka ọ dị mma? Kedu mmadụ onye bụ ihe na-agba mbọ were nke ha nwere na-achụ aja ka ala Igbo dị mma? Chekikwa onwe gị chekie, jụọ onwe gị ese iso na ndị ahụ. Ọ bụrụ na m na-achụ freedom fighter but ife jụrụ n'obi be kwuru n'anya ukwu. Ka ezigbo ka esi wee wọkụ ka mma na-etiri gị ekwu a. Ọ bụ ezi mma na-etiri gị ekwu a ka ọ bụ ajọ mma na-etiri gị ekwu a. Ọtụtụ ụmụnna anyị ejupụta ego na obodo dị iche iche n'obodo oyibo na mba ofesi. Ihe ha chọrọ na-eme ha si na be anyị ndị ụka chụrụ gị chụpụ gị ndị ọjọọ omenala chụrụ gị chụpụ gị ị bịakwara obodo oyibo kọntinu ihe a n'ala mmadụ. Anyị na-ekwu ọ dịka anyị na-ekwu n'ala mmadụ ahụ ị nọ nwanne gị gafee ime ka ịfụrụ ya maka ime were nke ị nwere wee nye ka ọ dịrị ya mma. Mụ na gị akwụrọ mụ na gị abụrụ ofu anụ mụ na gị amabụnatakwa n'ofu. Chi kere gị nye gị ife ga-abụ ka emunwa nye m ife ga-abụ etikwa n'aka na nke m ka ha piti aka na nke gị. Odogwu ka m bụ na be m odogwu ka ị bụ na be gị. So onye ọbụla nọrọ na biye gbaa egwu Chineke oke abịa ma na-akụrụ ya.
agbakwana egwu a na-akụrụ gị na be m maka ịgba egwu a na-akụrụ na be m ma aghọtachi ya maka m na ga ebido nwebe nsogbu ịbịa na be m ime ka m si eme ndị na be gị mme ka isi eme maka na onye ebe onye bi ka ọ na-awachi nwanne ka m pụtakwanụ maka na asị na ekwughị mere ọnụ ana m abịakwa udo dịrị ndị Igbo niile onye ọbụla chọrọ udo udo dịrị gị ịchọkwa na udo gị na ihe ọjọọ kpọtụba anyị nwa bụ ndị eziokwu anaghị ga-akwudo n'eziokwu ofu ọnwụ ka a na-anwụ ada anwụ ugboro na-abụ ọ bụ na anya gị mechie nke gị ejebego so o were oge a Chineke nyere gị wee mee gịnị wee na-emepụtara ya ihe gị na-enye ya otito n'ebe ọbụla ọ nọ daalụkwanụ ụmụ Igbo ndị ọma na-ege m